ịma ihe gbasara agụmakwụkwọ na mahadum ọtụtụ ndị mmadụ na-ekwu okwu gbasara ya. Ọyịwa mere o ji dịrị natural onye ọbụla na-agụ tieta ga-apụta ma ọ mara otu o si abanye na movie ejije mbụ m mesoro bụ nke m nọ na 100 level mgbe m bara na reality show back then. Ọ bụ movie reality show mgbe m nwetara first runner up. So ihe gbasara ejije ihe nọ n'ime m kemgbe ụwa. Otu a ka m si bata na ihe gbasara ime echiche. Next project m pictures and papers. Ọ dị ka ọwa akụkọ gbasara otu nwoke onye na-eweta ihe nzuzo na ebe ezinụlọ ya nọ. Naanị ihe ga-eme ka o nwere onwe ya na ọ gwara ezinụlọ ya ihe nzuzo ahụ. Ọ gwara n'ihe na-egburu ike ikwu gbasara ya bụ 2020 eme affect my career. O nwere mgbe e nwere ezumike, mgbe e nwere lockdown mkpọchi obodo, mana after lockdown ihe niile laghachikọrọ otu ọ dị na mgbe mbụ. N'eziokwu ya enwetara m ọrụ n'afọ 2020 a karịa n'afọ ndị ọzọ gara aga, mana ọ mere m ịtụnanya, mana otu a ka ọ dị. Ebidoro m 2020 na ụlọ na-eme edit jobs. Mgbe ewetara lockdown aba na into editing, mgbe emechara editing na aba into back issue too. So may affect career mode ha. Changes I need to adapt. N'ihe gbasara pandemic bụ lifestyle anyị ga-agbanwe. Ị ga-agbalị mee covid set ka ị mara ma na-eyi face mask, maka na ihe ọzọ bụkwa ebe na ihe emepụta ejije ị ga-eme ozi nke ahụ gị na onye a ga-abịa ha nso maka na ị ga-enwe ihe mkpuchi ime dị iche iche kpuchi ime. Anyị na-emezi ihe ejije ndị ihe sinsi ndị ahụ ọzọ. So otu anyị ga-esi ma adapt maka ọ new way of life. Otu aka ọ dị. And all for the best. Relationship lesson m mụtara n'afọ a bụ ịhụ onye ọbụla n'anya, bie ndụ gị everyday dịka asị m gị na-edere were ndụ gị gwu egwu, mana bie ndụ gị ka naanị taa ka ọ ga-agwụ. Cherish ya every moment ibe n'ụwa, maka mgbe bidoro n'afọ a anyị nwere great plans anyị ga-ebi, mana tupu ya bụ covid abịa egbuchi ọtụtụ ndị mmadụ. Anyị mere adapt to so many things. So n'otu n'ime ya mere adapt ya. Cherish the moment ịdị ndụ ugbu a, maka ebido na Jenụwarị ọ bụ ọtụtụ ihe ị ga-agbanwe. So na-ebi ndụ ụbọchị ọbụla dịka anyị wawa ikpeazụ, mee nke every moment ka ọ kantụọ. Ewe mbasị gị na echi gị na ị ga-adị ndụ, next year na ị ga-adị ndụ, ịma ihe ga-emene. Ewe ọtụtụ ndị mmadụ ọbụ na owere ndị ha ma na covid na-abịa, ọtụtụ ihe ka ha gara ime ya procrastinate la asịla mgbe emere because ịma ihe ga-abịa echi. Ọ kụziri anyị ọtụtụ ihe procrastinate la make hay while the sun shine. Ma wụrụ ndị na-asụ bekee, were opportunity ọbụla bịara gị na nso sizie ya, awụla onwe gị n'ala, emela aka oyi. Enweghị ọjọọ ga-emerele m n'afọ 2020 a. O bụ eziokwu na anyị ga-asị pandemic nyere nsogbu, mana o metụcha m directly. So enwe m any bad experience this year. The best thing bụ na emmetere m ndị dị mma, ndị producers ọhụrụ. So anyị nwere project ndị dị very very nice a ga-eme. O mere m mara na future ka dị bright, maka na ihe niile na-aga nke ọma. Ihe ọzọ gbasara 2020 na emere m ọtụtụ ọrụ, maka na mgbe ahụ aha m bụ Onyekachi Nnochiri. Ihe a bụ 2020 lesson.